Ife bụrụ ụwa ka iburu ebe a. Ọ ya dịra mma in Jesus name. Lekwere waya. Obugo waya. Ee, obugo ikuku na obugo waya. Ikuku na waya ama obugo mmiri kwesịrị. Aha, salonu ka abịa. Ee, biko na igwe mmadụ wee nọ ọnọdụ. Ee, obugo ikuku anam. Bekere na ụmụ ndị chọrọ isi unu. Ndị oke dị nọ na nke anyị na-akpọta ugbu a. Anyanwụ na-awụlọ ọra niile. Ọ nwere ihe na-ekwe ekwe na-eme eme. Anyanwụ na-awụlọ ọra ga-esi ma alụ. Ee, obugo karịrị maka na-enye eme. Anyanwụ na-awụlọ ọra. N'okwu ọkasị. Ee, onye ọbụla bụ obugo nneke. Obugo nneke na 2000 naira. Obugo. Obugo nneke. Ekemeze nneka, ekemeze nneka mere 2000 naira. Ọ sọ na galị obugo kwuru eze. Ekemeze, dalụkwa, obodo obodo. Onye afọ ekemeze nneka. Onye na-alụ ya bụ ọbachi alabụ, alabụ hotel, Bọlá ìyìn, onye nọ n'ọgbakọta a, gaba alabụ hotel, gaba ọrịa onye ọbụla nọ ya ya, alụ ya egwu, ọrịa ahịa azụ na azụ, Thank you.